Igbo bụ Igbo asị na m ezu ụka ahụ eri udere atọtuo ngịga. Ugbo bụrụ na ụgbọ ọbụla wee wuchie n'obodo nke a na-akpọ Bangalore nke dị n'obodo India. Unu na-anya n'aka nri na-anya n'aka ekpe na-anya ọbụla n'azụ m bụ na ụbọchị akara ka eruo na tata anyị etikpọtara anya ụbọchị anyị wepụtara sị na ndị Igbo nọ na India ga-eri ji, ma ndị nọ na New Delhi, ma ndị nọ na Mumbai, ma Tamil Nadu steeti, ha niile nọ na Bangalore n'ụbọchị nke tata maka mmemme iri ji Igbo iji wee kene Olisa bi n'igwe na ndụ na ihe ọma nke o mere anyị wee dị ndụ wee na-ewere ihe ubi. N'anya ife gbasara uji iwu omenala ndị Igbo, ọtụtụ ụmụnne anyị nọ n'ebe dị iche iche obi ya adị ha mma na na-eme mmemme dị etu ebe a, mana enwere ndị na-asịkwa na o kwesịghị na ya adị elu ji na mba. Kedu ife ị nwere ikwu maka ife dị etu a? Kedu izi otu anyị esi wee na-egosizi omenala anyị? A na-ekwu na asụsụ Igbo na-ana ọkwa otu anyị na-eme otu a ama na anyị na-eme ihe Igbo ọ na-apụta, asụsụ Igbo a na-apụta. Ihe mee bụ na onye ọbụla asị na amali ji ọ na-ekwuteghị ọfụma n'ihi na ọdịnala Igbo anyị agaghị anwụ, ọdịnala Igbo anyị agaghị akwụsị. Ebe ọ bụ na anyị nọ anyị ga na-egosi na anyị bụ ndị Igbo. Ọ n'ozie na achọkwa ji anyị Igbo bịa obodo India gbakọ n'ọkwa ka anyị na-egosikwa ndị ichie ndị rapụrụ anya ife na anyị Igbo uche anyị ka dị n'ụlọ. Imirikiti arọ anyị na-anọ na ụzọ ije maka na anyị lụrụ ụlọ n'oge ka anyị soro ndị be anyị na-eme ifefa na-eme. Based on the fact la a na-eri ji la be anyị na-erikwa ji l'obodo Iwe. It's tradition. Yeah, first Onye-Ije na-eri na Bangalore since 1999. Otu anyị mewere ka a na-eme na-aga n'iru. So ana m asị Chineke na nọnyere onye ọbụla. Onye-Ije